Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze m ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na Ejike kpọrọ Chinwe wee gwa ya na ya ahụla nwaanyị ọ ga-alụ. Ozugbo o kwuru nke a, Chinwe hapụrụ ya ebe ahụ baa n'ime ụlọ na-echeghị ka di ya kwuchaa okwu ọkpụ n'ọnụ. Chinwe malitere ụbọchị ahụ Ejike gwara ya okwu gbasara nwaanyị wee gaba di ya akụkụ. Mgbe ụfọdụ ọ naghị ekele ya, ụbọchị ọ masịrị ya o kelee ya. Ejike bụ ọ nọrọ echiche eju ya isi, gaba agaba adịghị mma, lawa alawa adịghị mma. O jiri nwayọọ na-eso Chinwe n'ihi na ọ maara na o mee ya n'ike nsogbu adịrị ha abụọ. Chinwe bụzi ihe abụọ ka ọ na-echezi: ka ọ ga-esi memila nso na ihe ọ ga-eme di ya, ka anya ya wee pụọ n'ihe gbasara ịlụbata nwaanyị ọzọ. Ihe ndị a ka ọ na-eche wee na-atụle ma ọ bụ ịga na nke enyi ya nwaanyị ọzọ ka ọ bụ ịhapụ. Chinwe kwuru sị na ọ bụrụ na ọ gara ime ihe gbasara ihe ahụ, di ya nwere ike ịlụbata nwaanyị ọzọ. Nke a mere ka ọ nọrọ na-eche ihe ọ ga-eme, mana ihe na-ewute ya bụ ọnụ ya na Nkechi kọrọ oge gara aga. Ọ bụ nke a ka ọ na-abụ o cheta, ike agwụ ya, o wee nọrọ na-atụgharị uche gbasara ihe ọ ga-eme. Nwata tichaa aka tụfuo nkume, agụụ ọgụwa ya, ọ chọwa nkume ọzọ. Chinwe kpebiri na ya ga-aga na nke Nkechi gaa rịọ ya mgbaghara ka o nyere ya aka wee gaa na nke ọkagbuo gbasara nwaanyị Ejike chọrọ ịlụ. Ka o ruru echi, Chinwe wuchiri na be Nkechi malite ịkụ aka n'ihi na o nweghị onye ọ hụrụ na mbara ebe ahụ. Chinwe bụ ọkụ aka, ole anya n'ihi na ụjọ na-atụ ya. Nkechi siri na mpio ikuku ụzọ wee hụ na ọ bụ Chinwe na-akụ aka n'ụzọ. Gbanịa sonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ ụwa dị omimi. Ndewonu.